taa bụ ụka nke atọ n'oge olileanya onye nzọpụta n'afọ nke atọ. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata, ndị niile nọ n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Nke a bụ ndị yọrọ Maasị. Ndị otu Holy Ghost Fraternity Prayer Movement International na-ekele Chineke ma na-arịọkwa ka ọ gaa n'ihu na-edu ma na-echekwaba ha. Immaculata Ikegbu na-ekele Chineke maka ncheta ọmụmụ nke Ifeatụ Okonkwo ma na-arịọkwa ka Chineke gaa n'ihu na-agọzi ma na-echekwaba ya. Ndị otu Holy Ghost Fraternity na-arịọ maka nchekwaba, ogologo ndụ na ahụ isi ike n'isi Fada Emmanuel Obinma, Philomena Chinyere Ọkpala na-ekele Chineke maka otite mmanụ nke nọ n'isi Evangelist Ebuka Obi ma na-arịọ ọganihu n'isi ihe nke Zion Ministry na-eme nke Odiechi 2024. Ezinụlọ ọma na-ekele Chineke maka 10 afọ na abụọ nke alụmalụ dị na nwunye CY na Mee Omar, na-arịọ ka Chineke gaa n'ihu na-agọzi ma na-echekwaba ha. Mother General and Sister of the Daughters of Divine Promise na-ekele Chineke ka ihe na-esiga nke ọma maka final profession nke Sista Ogechukwu Magdalene Ezeluo of Daughters of Divine Promise. Ezinụlọ Emma Obiora na-arịọ maka ezumike mkpụrụ obi Edwin Ọkpalụ, Ụkamaka Ikechukwu, Monsignor Matthew Obiugwu, Father Augustine Ụtụtụ, Emilia Ọnọra na-arịọ maka ezumike mkpụrụ obi Juliana Ụzọamaka Ọnọra. Ezinụlọ Ụfọdụ na Okolie na-arịọ maka ezumike mkpụrụ obi Rita Chinwe Ụtụtụ, Elizabeth Ezorano na-arịọ maka ezumike mkpụrụ obi Anthony Ezorano, Joy Ezorano, Antonia Eme, Chioma Eme nakwa ndị niile nke nwụrụ anwụ n'ezinụlọ Umesiri. Ka mkpụrụ obi ndị anyị kpọpụtara tata nwụrụ anwụ na mkpụrụ obi niile nwere gara aga. Onye isi nchụaja nke Maasị tata bụ ụkọchukwu Wisdom
obi atụma ka anyị bulie n'ọtọ were aṅụrị n'okwukwe tinyekọta ọnụ wee Entrance in 266.
lekwasị anyị bụ ụmụ gị anya ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị nwere obi na-anụ ọkụ mgbe niile eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị site na dị nwa Jesu Kristi nwa gị, onye gị na ndụ na-adịghị ka n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. N'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke
onye nwe anyị mgbe niile. Ka m sikwa ya ọzọ, oriọna ụmụ. Meenụ ka mmadụ niile mara unu nwere obi aṅụrị, onye nwe anyị nọ nso. Unu echegbula onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile were na-ekpere na arịrịọ na ekele mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke nke karịrị nke mmadụ, nke karịrị nghọta nke mmadụ, ga-echebe obi unu na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna, na nkwubi okwu m, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, ihe niile kwesịrị ekwesị, na ihe niile ziri ezi, na ihe niile dị ọcha, na ihe niile kwesịrị ịhụnanya, na ihe niile ejiri amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mafere mma oke ma ọ bụ nke kwesịrị otuto karịsịa, na-eche n'uche banyere ihe ndị a. Okwu nke Osebụla ụwa. Igwe mmadụ ahụ wee jụọ Jọn sị, gịnị ka anyị kwesịrị ime? O wee zaghachi ha sị, onye nwere ụwa abụọ ya na onye na-enweghị enwe otu, onye nwere ihe oriri ya nyetụ onye na-adịghị nke onwe. Ụfọdụ ndị ọrụ ụtụ bịakwutekwara Jọn ka o mee ha mmiri chukwu. Ha wee jụọ ya sị, onye nkụzi, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu anafere onye ọbụla ụgwọ karịa ihe iwu. Ụfọdụ ndị agha jụkwara ya sị, kedu maka anyị, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu azụla onye ọbụla ihe ya n'aka ike,
site n'ibo ya ebubo ụgha wee na-afọ ojuju n'ụgwọ ọrụ unu. N'oge ahụ ebe ndị Juu nọ na olileanya mgbe Kristi ha ga-abịa, igwe mmadụ ahụ wee na-atụgharị n'obi ha ụdị mmadụ Jọn. Ha wee na-eche sị, eleghị anya ọ bụ Kristi. Ya mere Jọn sịrị ha, eji mmiri enwụrụ mmiri Chukwu, ma onye ka m ike na ya, onye m na-ekwesịghị ọbụna ịtọpụ eriri akwụkwọ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ wee mee unu mmiri Chukwu. O ji n'aka ya nkata o ji ayọ ọka, ka o wee yọchasịa ọka niile dị n'ubi ya, kpọbata ezi ọka ya n'ime ọba ya. Ma ọ ga-eji ọkụ na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo na afụ. N'ụzọ dị otu a, Jọn jiri okwu ịdụ ọdụ dị iche iche zie ndị mmadụ ozi ọma. Ozi ọma ose n'ụwa. Dịka Fada kọwara, aha m bụ Fada Wisdom Obiaji. Abịara m dị ya 2 weeks ago. Unu chetara? Ya nyere Fada aka na unu chetazi? Oke, ndị na-ama maka ụfọdụ ndị na-ebe a na ha batara Krismas, ndị bịara taa bụ Sọnde nke atọ n'oge Advent. Advent bụ okwu si na asụsụ Latin Adventus, nke pụtara ọbịbịa ma ọ bụ olileanya. Kedu onye na-abịa? Kedu onye a na-ele anya? A na-ele anya onye nzọpụta anyị, nzọpụta nke ụwa. Mana na ụbọchị taa, a na-asị anyị ṅụrụ ịba maka na anyị ahụ Sọnde ahụ nlele anya na kandụl, etinyeziri kandụl nke a na-acha nke nweziri rose color, amụnyere ọkụ n'ụbọchị taa. Ihe ọ pụtara bụ taa bụ Sọnde aṅụrị. Ma ihe ọkụ nke mbụ nke si n'akwụkwọ ya nwa Zefanaya, ma nke abụọ nke si n'akwụkwọ Pọl degara ndị ma nke atọ si n'ozi ọma, ha niile na-arụtụ aka n'otu ihe, na-asa anyị ṅụrịwa n'ọnụ, na-ajụ kedu ebe anyị na-aṅụrị ọṅụ. Na-aṅụrị ọṅụ maka na everywhere with terrorism, everywhere. Mmadụ ga-etekwa n'okpuru egbe gaa na skuul agbagosi ụmụaka na-enweghị ha. Anyị na-akọdụsị gịnị na mmadụ ga-abịa n'ahịa okpuru egbe, mmadụ ga-abịatinye bọmbụ. Ọgụ nke na-alụ ma na Ukraine na Israel, corruption na everywhere. Kedu ihe na-aza anyị mere? Nke Nigeria akụkụ maka achịkwa ebe mmadụ ga-anọ ihe na-emefu $4.5 billion otu onye nke iji eme. Si fourth generation nwere jamụ nke abata kwuru up to today ọ ka na-agba. Corruption ebe onye nwere ihe n'ọchịchị ọ chọọ onye ọ na-achị. Kedu ihe anyị ji na-aṅụrị ọṅụ na anyị na-aṅụrị ọṅụ na akịrị? Anyị na-aṅụrị ọṅụ na health challenges anyị. Ọtụtụ ndị mmadụ bido ọrịa ha na-aga ndị ma kansa,
ma diabetes, all of them. Once every 50 years, you have all that. What must be the man? What did the name of 50 years? What did I have in the white hair? I'm going to be John the Baptist. Neputando che me hamili giù. And John the Baptist non è me hamili giù. Ndị dị iche iche na-abịa, ndị mmụọ ndị igwe mmadụ abịa, si akele gịnị ka anyị kwesịrị ime? Ọ dịzi ụzọ anyị chọrọ ịga eluigwe, anyị chọrọ ka anyị dịrị anya, anyị chọrọ ka Chineke zọpụta anyị. Olee ihe anyị kwesịrị ime? Kedu ihe ọ sị ha? Onye nwere uwe abụọ, ụlọ ile enweghị enwe mee gịnị?
joy and sharing, helping the poor. Yes, you know, when you want to hear you, don't make it. Ndị ọrụ ha dị ka ndị politishan anyị na-ejizi amara abịa kedu ihe anyị ga-eme kedu ihe anyị ga-eme ka ha wee lee anyị asị ha mere gịnị asụnụ na atọ ụtọ ụnụ anapụghị mana kọrọpshọn kedu otu naanị kọrọpshọn ihe dịrị anyị unu ebubere mmadụ ebubo asị unu emegide n'onye aka ya dọcha ndị amị abịa kedu ihe anyị ga-eme on the police. When you put on the cake, I'm going to get them mad. When you put violence, when domestic violence everywhere, I see that. You have power. And it's no when did you want your food? It's violence. But no more than now Israel, what happened to them? When the job of change on the okay, when you police, I'm going to put this back out with the dog. So, no, the American now, catching a video, the American is about praise woman. You don't need to change your, some people use their job as a school, and they were always over than a Nigeria, but okay, there are convention plans and father. But they don't know the business I had. My husband has the Naga war. I get one again. Okay, business is getting on as again one again. It's so up on the chat. I can't go 5,000 accounts for them. You don't know what to do. I call it not very big. But who I ever got? Oh, God, I got it. Oh, God, I did off on Amaga. And Amaga, all my business got it. So many things. No, they are not going to go. I go father sick for us. Manager, come up. I said, manager, father got a support. Father got father, what can I do? Go there and question in the email. You know, I didn't never can you question in the email? Was good. Can you question in the email? The child of Noah, that's the joy. Can you question in the email? It was a good name. Yes, you know. Mom, him and another competition, the best that in the world. I just got that was Nakatan and the Manana of the family. When they feel that they want to kill you, because of them, can you, before I went, I said, can you hear what's the plan? The meeting was good. Dicatadina. One can you get one that I was to my mom is the best mom in the world. So, all is a good time. When you the publicized. Can you help us in the name of the name? Can you help the best wife? Is woman, my mamma will tell. Also, dear, but those are. Oh, yeah. Competition, I want to do that. Is one time. Good song. Macarena, a bad son of a good man. In a Jose's woman, come on, that when you make the delivery. And I know what I when on any internet, I'm a bit. National America, we ban our national market.
na ya gbara n'aka na masị m ya nwụrụ ụrụ na ọnya na-ebe ọ na-esiri na na-ebe na-asị na ụmụ ya niile ya masị ebe ha nọ na-ezigbo onye nwe nwa na ụmụaka na-akụzi ka ọfrend mkpọrọ sọrọ ya bụ ọfrend gị mejọ ya no nwata nwere responsibility o nwere ogbe n'ọrụ dịrị gị maka na ọ bụ nne na nna asụcha ụmụaka emeghị onye ọbụla ga na-ahụ kedu ihe ga-eme ma bụrụ ezigbo onye nna ezigbo di kedu ihe ga-eme ma bụrụ ezigbo onye nne ezigbo nne kedu ihe ga-eme ka m bụrụ ezigbo nwa the best daughter the best son and the best children in the family dịka m nọ n'anya anyị kwesịrị inwe ọṅụ n'ime anya dịka anyị na-anụrị ọṅụ n'ụbọchị taa ka anyị ọnụ Chineke onye anyị ama ka anyị ga-eji bụrụ osi ike n'ime ihe ọma ka ọ ga-agwa anyị pụta ndị ọma n'ụwa a anyị nwere ike bụrụ alaeze niile ihe a bụ ekpere anyị site na Kristi onye nwe n'oge The
ka ha chigharịa azụ n'ebe Chineke nọ. Anyị arịọ gị ịhụnanya. Maka ndị obi ha na-ada mba nakwa ndị nọ n'ọnwụ nke ha, ka ha nweta ndụ aṅụrị n'ime Chineke, anyị arịọ gị ịhụnanya. Maka anyị niile nọ n'ọgbakọ na St. Eugene Parish, ka ihe nhụjuanya nke ọnwa n'afọ gara aga nye anyị ike ọhụrụ maka emume inye ekele nke a, anyị arịọrọ gị. Maka ndị niile kwerenụ nwụrụnụ, ọ kachasị ndị anyị na-echeta na Jamas taa, ka site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe, anyị arịọ. Ezi Chineke anyị nwụga gbakọrọ ebe ahụ na n'ehihie a, were mba anyị na ebumne echiche ọma anyị niile na-arịọ anyị wee jee gị n'ihu. Biko bịa ma ekpere aka anyị rịọrọ site na Kristi onye nwe anyị.
ụmụnne kaza mmiri n'ụbụrụ ihe nke ga-asọ Chineke na-adị ike niile na anụ. Onye nwe anyị iko na onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ekpere gị. Otu isi eme ofufe anyị na-efe gị n'ụwa na-adị mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Bịa mejụọ nkwa ikwere mgbe ochie were meghere anyị ụzọ nzọpụta ebere n'oge dị ugbu a anyị na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na mma. N'ihi nke a anyị na-ezu igwe ndị ọma niile nke eluigwe n'oge niile n'ukwe na-asị ahụ ọbara onye nwe anyị Jesu Kristi
onye bịara tupu etinye ya n'ọnwụ ka o jiri aka ya were achịcha nye gị ekele n'otito nyawa ya nye ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya niile nke a bụ ahụ m ka kedoro nye maka okwu. Otu ahụ ka o siri mee mgbe ha richara ya anya, o buru iko nsọ mmanya nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndị ọhụrụ ndị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara ọzọ na-emenụ nke a na ncheta anyị.
anya na ndị anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye irudo na ịdịkọ n'otu mgbe niile nke uche gị siri chọọ ka ịbụ onye dị ndụ na-achị ebere ebere. Udo ngozi bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leno matulu ke chubu leno dikuna Yesu Kristo ene kuja kunja mkubwa amu nisoma kunja kwa rodini kwa matulu chineke Korea kama kwa dikuna Yesu Kristo kwa ene mkubwa Hymn number 25.
December 17th, 2004, 7 p.m. Igusa nke 2005 Carolina Eastern, Texas. 2025. Yes. Igusa 2025 Gardena Eastern, Texas. Ihe gbasara maka nke a na parish board. Ana asịkwa na ndị ọbụla ga-aga ya bụ Igusa ka ha gbaga site na Goodway Hotel na flight over driver ego. Youth and adults ga-enwe practice ma gbasara yoga adult. Mass. Holy Spirit charismatic renewal and what I man ha ga-enwe crossover night December 30th and 31st. Onye ga-anọ maka ya bụ program bụ Father Benedict Ọgwụfọ. Igbo Amaka class na-achọkwa ndị nkuzi ga na-enye aka. Onye chọrọ maka nke a kpọtara anyị nwoke Boniface Ezechukwu. Ijeọma Ezemonye ọ nọ ebe a? Okay, nwanne anyị nwanyị Ijeọma Ezemonye di ya gawara Nigeria ịga celebrate nne na nna ya. Nna ya dị 95, nne ya dị 87, ori na ndụ, mana oge ọ na-abụ nna ya arapụ. So, can I put ma that's why I'm doing it. Dia Tony Ezemonye. I went on that. I went to that for if today is your place of worshiping with us, then you start. Okay. You are welcome in Jesus' name. Kita Aina Abokotande Holy Ghost Fraternity Prayer Movement International for 2 minutes presentation. God is good all the time. Praise the Lord. Thank you, Jesus. I don't Father, thank you for this opportunity. Good afternoon, everyone. Yes, we are Holy Ghost Fraternity Prayer Movement. Our spiritual director is Reverend Father Emmanuel Father Ibemoso. So I think I will use this opportunity to talk about Holy Ghost Fraternity Prayer Movement. Last year, we were inaugurated officially here with the Bishop.
And just to remind us that we are very much around. Our spiritual director in the way prayer meeting online is always praying for us. And God is working miraculously through Holy Ghost fraternity prayer movement. I want to share a testimony. My mom is 88, and in July, all of a sudden at 88, almost 89, when generating heart disease, heart failure and stroke. So she couldn't breathe. They couldn't read her pulse, and I knew that she was almost gone. But through the grace of God, through prayers, we called Pastor once I was lucky I got close to him. He prophesied, your mom will not die at 88 years. And to the glory of God, her situation was reversed, and she's alive today. And she survived. With stroke on top of that, and there's so many miracles, also miracles. The miracles are done by the Holy Spirit. So I just want us to know that the power of God is moving. He's moving all over the place. Like in the last day, I was said I'm a spirit of God. I'll pour out the spirit of all flesh. And Holy Spirit fraternity prayer movement is a place where we love the Holy Spirit with the help of our Blessed Mother. I know we meetings for California family once a month, but as spiritual director, we went about 5 prayer sessions every day. On the way, Gethsemane hour, on the way, Gethsemane hour, and there's divine mercy prayers, constantly. So I don't want to take up too much of our time, but there's miracle hour. But when you log into the ministry program, you get testimonies upon testimony. Our God is a miracle working God, and if we have faith in Him, He is the same yesterday, today, and forevermore. And He will continue to be with us, protect us, and provide His blessings upon us in Jesus' name. So, let Francis just finish up. I don't have anything to add, but for some of us who don't believe in miracle, let me shock you. Whenever you go to sleep, you are in between death and life. It only takes the miracle or the powerful mercy of God to that to wake up. For some of us who doesn't believe. One time I was a member, I wasn't believing all these things. But when God captured me with so many things in my life, that is a way I made a turn around. So miracle abroad is the work of the Holy Spirit. And the Holy Spirit uses people to reach out to them. You might have so many things in life going on. Your children are not doing well. You have health disease. Why not give it to God? Sometimes we think that coming to God once a Sunday is enough. Well, in the eyes, but in the eyes of God, nothing is enough. We always want us to come closer. And Father Emmanuel somebody that I know very well. Some people knew him when he was maybe a priest. I knew him when he was a seminary in high school. That was how we started. I taught him. But today God captured him and he's using him to do a lot of miracles. Why not join one of the prayer sections? Miracle out. But don't forget, let me show you. Last Sunday, you see this cross, this kind of cross. He has one in his parish last Sunday. While he was doing his miracle hour, divine mercy hour, and he was singing, Lord of Jesus, Lord of Jesus. That cross started delivering human blood. Don't believe me, go and ask. But the church doesn't say much when things like this happen because we have to go through the process before they confirm what is called an apparition. But it happened real in Umujo last Sunday. Human blood. Go and ask. Don't believe me. But the Lord help us and bless us. Amen. Praise the Lord. Because I come from our parish calendar in 2025. All now is not able to be young calendar. Abasama is from the ocean. One for each family. So open a family game to the Afland Ocean. Open a family game to the Abasama is from the ocean. Can I go only see to adapt about the tata?
nke bụ Fada Wisdom Obi Ajọma ka anyị jụpụ ya. Oito Jesu. Oito Jesu. Amém. Ele disse que é melhor. Ele disse para Nampai ni kita masuk programnya isu yang ada Islam ke bukan kata lebih ada. Nekene pada judulnya nama itu ada Islam Malaysia bukan. Nekene Islam religius dan kerajaan nekene Katolik. Nekene the extraordinary ministers of the Pastor, the lectors, the MC. Because now I can lose operation the fire. What are the fire? Because everyone in that day get a pass get to my make it also. They get a mother in the Macam, where did you know? If it's in a guy, I can ask them for the boss or I will go to see. Domine Vasa, Uniata, Vasa, Oboromiana, and Every Watchenta, and I don't know, we don't